Igbo ndị ọma nji eme ọnụ ka unu mee nnọkwa mma. Ọ bụ m onye nọ ebe a taa. Aha m bụ Ifeoma Esther. Anyị ka nọkwa na Isi Mbido TV. Aha anyị agbanwekwa agbanwe. Anyị ka bụ Isi Mbido TV. Isi Mbido TV bụ ebe ihe niile si eme, ebe ihe ọma si abịara anyị, ebe anyị na-ekwu maka ihe gbasara ndọrọndọrọ ọchịchị, ihe gbasara ụmụ akwụkwọ nke mahadum, ihe gbasara ihe na-eme n'obodo Naijiria ma ihe na-emekwa na mba ofesi na ebe ndị ọzọ. Ihe anyị ga-agwa gị bụ ihe ga-enyere gị aka, ihe ga-enyere ndị onye agbata obi ya aka, ihe ga-enyere di gị ma nwunye gị ma ụmụ gị aka. Anyị ka nọ na Isi Mbido TV. Ana ihe anyị na-eme ugbu a bụ ihe emume ehihie. Ihe anyị na-ka njikwa achọkwa m iji ohere a gọrọ gị ọfọ ndụ. Asị m ọ dịrị nwoke na mma, ọ dịrị nwaanyị na mma, ọ dịrịkwa mmadụ niile mma. Ọ bụ na onwe ihe na-arụ, biko rụsie ya ike, maka na Chineke si na aka ọrụ anyị, ihe onye ọbụla na-eme ka chi ya ga-esi gọzie ya. Ọ bụ na gị nwa okorobịa iteta ụla, ọ bụ na onwe ihe ịchọ imeni, ime ya kabarụ mee ya ọfụma. Etetukwa ụla ido na na-eche ebe nri ga-esi bịa. Ndị magwasị na no food for lazy man. Ebe onye na-arụ ka ọ na-eri, ebe onye bikwa ka ọ na-awachi. Biko ihe ọzọkwa m chọọ ịgwa unu, ọkwa ma na ọrịa dị iche iche dị na dị n'ụwa nke taa. Ihe niile na-eme. Onwe ndị na-arịa ha sị na onye a nwere nke a na-akpọ typhoid, maka na gịnị na-akpatazi typhoid a? O nwekwike ọ bụ na onye anwa na-ara mmiri ana-adị ọcha, mmiri ana-adị ọcha, mmiri dirty water ka ndị oyibo na-akpọ ya. Mmiri na-adị ọcha ka ị na-aṅụ, ọ na-ebute typhoid. Ma ọ bụkwa na onwe ha na-akpọkwa net ndị oyibo wepụta. Ọ bụ na maka odise malaria, iwere ya nke dị medicated, iwere ya ite n'ụlọ gị ka o wekwu dịrị gị na mma. Maka na ịma na mmadụ ama were ego ọ ga-eji ri nri were gawa ụlọ ọgwụ. Chineke ama nkwe. Biko ebe ọbụla ị nọ, dozite ya ọfụma. Ọ bụ na onwe dịka ịma ihe a mmiri adịghị mma. Ịma na ihe ndị a ka ndị ụmụ anwụnta na-achọ ka ha na-erute. Ewerezi ya njiji bechazi na mmiri anwa ụkwụ binyere gị na nri ịchọ iri. Ọ dịghị mma. Ihe m na-agwa gị bụ ka inwe ohere. Ọ bụ na ụmụ ụbọchị ga-abụ health is wealth. Biko dozite ebe ibi, ebe agbata obi gị, ebe unu obi. Biko gbachie ya ọfụma, dozie ya ọfụma, maka na idozie ya ọfụma, ọrịa ga-agbara gị ọsọ, gbarakwa ezinụlọ gị ọsọ. Ọzọ dịkwa ka ibia bụ nri na-eri. Ọ bụ na itie nri, ọ bụ na ite a eribe ya, kpuchie ya, eyebekwa oye. Maka iyebe oye ọ bụ ụdị isi ihe ndị a na-ebi na nri, o bikwere gị, ọ ga-ebutekwa ọrịa. Biko Chineke ama nkwe ka anyị were gwa anyị ka anyị wee gwuo, anyị ga-eji ri nri were na-agwọ ọrịa. Ọzọ dịkwa ka ibia bụ ihe ọzọ m ga-agwụkwa gị ga-enyerekwa gị aka bụ dịka ihe anyị nọ ugbu a bụ ihe ndọrọndọrọ ọchịchị, ndị mmadụ ibinye aka na ebe mmadụ chọọ ibinye aka. Biko ọkwa ma na ọ bụ na inwuo ihe a na-akpọ PVC, ị gaghịkwa ebinye aka na akwụkwọ. Biko kabarụ ka inwe PVC gị, so that ọ ga-eru ndọrọndọrọ ọchịchị ka inwekwu ka binye aka. Ndị be anyị, tupu anyị ebido, biko anyị ga-aga obere ezumike. Abịazi ka ngwa ọnụ okwu anyị bụ n'ọnụ. Daalụ. Ndewonu ndị be anyị abịakwa ọzọ. Tupu anyị aga ezumike, ihe m chọrọ ka m gwa unu ihe anyị bịa ime ụbọchị taa, okwu akpụ n'ọnụ bịa bụ ihe gbasara ihe ndị mmadụ, ihe anyị ga-kwesị ime na obodo anyị ka ọ dị mma. Ihe anyị ga-eme, ọ bụ na anyị amache ka ndị gọọmenti ka ha mere anya tupu anyị ga-eme ya ka ọ dịrị anyị na mma. Mana tupu etie m ọnụ n'okwu a, ihe m chọrọ ịgwụkwa gị bụ, ọ bụ na ị bụ nwata akwụkwọ, nwata nke mahadum, ịma na unu nọ ugbu a, unu agabe akwụkwọ ebidobe, maka na ndị gọọmenti na ndị na-akụzi unu na ịma na ha ga-enwe ihe a na-akpọ agreement, ka ha kpakọta ka ma etu a ga-esi hazie ihe niile ka ọ dịrị mmadụ niile mma.
ihe m na-agwa gị bụ ọ bụ na ịnọ ụlọ na ike agwụla gị ga-eji ịnọ ụlọ itetụla ipi na-apị ekwentị ịpịcha ekwentị ịrahụ ụla irie nri ike agwụ gị n'ụlọ ị ga-enwekwa ike chọọ ihe ị ga-eji nyere onwe gị aka inwe ike ọ bụ na ịma na onwe ndị amụ nke ihe dịka ihe m tere ihu mmadụ bụ onye tema onye onye a mụkwa ka aka ọlụ tupu onwe ike mee o mezie m ka m bụ ụzọ mma. Ihe m na-agwa gị bụ inwe ike ji ohere a nyere onwe gị aka ịmụ ka nke ndị na-ete n'iru nke ịchọ ịmụ ka ọ bụ na ịchọ ịmụ ị ga-enwe ike mụte tupu skuul emepe tupu na-ebido skuul biko mụ ọ bụ na nke ya na-ete n'iru nke ahụ dịkwa mma. Ọ bụ na ndị na-eke isi ọ nwekwa ndị na-ekekwa isi ketekwa ya nke ọma iti anya gị ị ga-enwe ike mụta ya ọfụma. Onwe ndị aka ọrụ ha bụ na ọ bụ ha ewere gị aka ọrụ na-eji na-eri nri ọ bụ na ị ga-enwe ike mee nke isi iketekwa isi. O nwekwa ndị na-akụ akwa ndị na-akụ akwa ọ dịkwa mma nke ọ bụ na ị chọọ imeni dịkwa mma. A sịkwa na ị ga-adọ n'ụlọ ịma na ịmụ nke ahụ ịmụtagwu ya o nwekwa ike ha sị gị kwuo obere ego mana obere egwu anwa ịmụcha ihe a ịnwekwa ike ji ya na-eri nri na-elekwa onwe gị anya maka ọ bụ na ụmụ ndị ọbụla ha a na-achọ ka ha lụọ ọrụ gọọmenti ọrụ oyibo achọ ka ha nwee ọrụ aka ha ga na-arụ ịnwekwa ike lụkwa nke anwa ọ dịkwa mma. Ịnwekwa ike ihe ọbụla ịchọ emeni o nwekwa ndị ọbụla na ihe ama ha ga-enwe ike mee ha ga na-eshi nri ụmụ ndị mara eshi nri ọfụma. Ọ bụ na ịmụta ka a si esi nri ka ada ma nwoke ma nwa maka nwoke sị enwekwukwa ịmụkwa etu a si esi nri onwe ihe eme ya ịmụta etu a si esi nri ịlụzi nwaanyị ama na-emerekwa gị onwe ndị ọ ga-abụ na esi ha ka a siri gị nri nwunye gị ọsị ike agwụgokwa m ọlụ ugbu a ka m lọta mma nwekwa ike mba mana ịmụta ka a si esi nri nwunye gị amaghị mekwara gị ihe ọ bụ na isi biko nne sitere m ha chọrọ m ihe a na-agụ m agụ ọ sị gị mba na ya ma nsị ime nwekwa nsogbu ị ga-agakwa ji aka gị gaa ebe ihe a na-esi nri gbaji ọkụ isie nri irie inyekwe ya nwa orikwe onwe ihe nọ ime a maka bịa na-agwa gị biko nke ọ bụla ị ga-enwe ike mụtekwa ya ọfụma tie anya gị ọfụma ka ọ ghara ịbụ na ịmụcha ya na akwụkwọ ebido ịrụkwa dịka skuulu mahadum ịgakwa mahadum gị ndị mmadụ ị ga-asị ha ọ bụ na enyi gị nwaanyị ka onye gị na-anọ n'ofu ebe si na ọ chọọ ịga ama isi nne mmakwa ekekwa isi ọ sị ketu si gị mụtazie etu a si eke isi nke a isi ya ka anyị nọ ụlọ maka ihe na straịkị agakwa m ịmụtekwa ya ịhụga onye gasị ịma na ọ ga-enwe ka o si ọ gasị ya nwa ọ bụkwa na ya nwa amụkwike ya nwa gite mụkwa nke ya mana ọgba ozi ya uche inwe ike ịmụta nke ọ bụla ịmụta ịrụzie na mahadum ji ya rie nri ọ bụ na ego adịrọ ike ekwesị rie nri ọ ime nke ya na-akpọ ihe ha na-ete n'iru ịmụtakwa ọfụma ijikwa ya rie nri mana ihe gbakwa ike ha kwa ikwu ụbọchị taa nji bịa taa okwu n'ọnụ ihe anyị ga na-emere onwe anyị n'obodo ka obodo wee na-aga n'iru ihe anyị ga-emere onwe anyị n'obodo ka obodo wee na-aga n'iru ihe gị nwa na-anụ olu na-egekwa ntị ihe gị nwa ga-emere obodo ka obodo na-agakwa n'iru ọha anyị ga-ekwu taa ịhụ na ọ gbasara mmadụ niile ihe meta gị metụkwa m ihe metụ ntị metụ n'anya mekwena ọ gbasara mmadụ so ihe anyị ga-ekwu ya ka m chọọ ikwu taa nke izizi bụ na ka anyị na-enyere onwe anyị aka ọ bụ na dịka ihe ga-enwe ike mere obodo na-agakwa n'iru asịkwa m ọbụkwa na inwe okwu ego agakwa zuo ori maka ịchọ inyere obodo aka ndị uwe ojii jidekwa gị ndị obodo ama mmekwa ihe ọwụna ọ bụ na ị ga-asị ndị Igbo asị mee ihe ị ga-enwe ike ji nyere obodo aka nwunye sikwa gị ka ị gaa zuo ori nke obere ị ga-enwe ike mee dịka ka anyị nọ ka m nye ngwa gị na ike si na gị nwa
ị na-esi nri onye agbata obi gị ike si agụ na-agụ oribe nri ọdụ nwa oge ji ri nri gị esicha nri tiekwa obere n'ime efere gara onye agbata obi gị o rie. Nke nwa dịkwa mma o. Ike isi mee ihe a inyeregokwa onye agbata obi gị aka maka na ka inye nri a o rie ụricha ahụ adị ya mma. Ọsa ma mbịazi ọsa ma nyekwa ya nsogbu, mana ọ bụ na isicha nri ịmakwa nọ ịma ama na onye agbata obi gị onwe nri ọ ga-eri, ụmụ ya sef agụ na-agụ ha, isicha baa ụlọ irie, inye ụmụ gị nyege di iricha ụlọ ehi ụra, ọ dị mma. Ọ bụ na ị ga-enwe ike inye onye agbata obi gị na nri ya isi inye ha erie. Ime otu a inyerego onye ahụ aka o, inyerego maka na ọ bụ na ike si na ụmụ ndị agụ ga-agụ na agụgụwa a ga-enwe ike si ka ihe emume ajọ emume ga na-abịa ha na uche ihe a ga-eme ka aga zuo ori, ka aga jee n'ugbo mmadụ ka ha were ji ma ọ ka ha were ede ma ọ ka ha were akpụ nke ọbụla ha ga-enwe ike aka ha ga-enwe ike ha were ya. Ọ dị ọzọ mma adị gị nwa kụji n'ugbo, ị gaa n'ugbo ịhụzie na mmadụ ewere ga ji gị kọọ ede gị, ikpụwazie mkpu itiwe mkpu ikpobe okokoko. Ọ dị ozi mmanụ na obodo agbasa ọma nyere obodo aka. Biko ihe ọzọkwa nke a bụkwa nke izizi, mana ihe ọzọkwa ị ga-enwekwa ike ọ bụ na gị nwa na ego dịkwa inwekwa ijikwa obere ego na obodo gị, ihe ị ga-enwekwa ike mee, ihe ọzọ ị ga-enwekwa ike mee mere obodo gị ka obi dị ha mma. Dịka ụzọ ụzọ ndị si obodo gaa bụ obodo ọzọ, o si obodo ọzọ bata obodo gị, ịma na ụzọ a mmiri emebigo ya, ihe a na-akpọ erosion, ihe na-ebu ala ọkwarigo ya ala. Ọ dị ọzọ mma mmadụ moto ka ụgbọala ma nwere ike gakwuru ya, ụgbọala ma nga ịbụ na ọkada ọma nga nwude ebe anwa ụzọ anwa ịmana ị ga-enwe ike ruo ya bụ ụzọ nwe ihe ome iruo ya ka ị na-eme ya la onye ọbụla chizi obodo ọzọ bata, onye ụgbọala si obodo ọzọ na-abatazi ọma ntụ egwu si ụzọ unu adịghị ọkwa mma ka etu m ga-esi gakwa ụzọ nke a taa ngachi ya ọ ga-emebikwa injin ma ọ ga-emebikwa taya ka ihe ndị ọzọ. Ile anya ọ bụ na ụzọ na-aga ụzọ obodo gị ọ dị ọmma, ndị ụgbọala ma ndị mashin ndị nke a na-akpọ ọkada a ga na ebe ahụ ha na-aga ya dịka 200 a nwere ike si gị 2800 ka ịma ebunye enu so that na maka na ụzọ anwa adị ọma. Mana ọ bụ na inwe ike mee dozie ụzọ gị kwa ụzọ ọfụma ọ dị mma. Ndewo ndị banye, anyị ga-agakwa obere ezumike ọzọ, anyị batazie anyị kwuo ihe ndị ọzọ. Daalụ Igbo ndị ọma na-ege ntị, daalụnụ, ndewonu. A sịkwa m ka nsị unu daalụ ka unu si nọnyere anyị, mana tupu ihe anyị na-ekwu tupu anyị aga ezumike a ọ bụkwa ihe gbasara ihe anyị ga-eme asa obodo ma onye obodo ka ọ wee dịrị ka ọganihu wee dịrị obodo anyị mma. Ihe a ga-eme ihe ga-eji na-enyere onwe anyị aka ma anyị amache ka ndị gọọmenti bịa tupu anyị eme ya bụ ihe anyị ji kpu n'ọnụ bịa taa. Ọ bụkwa na ugbu a ka ị nọnyere anyị, asị m gị ndewo, daalụ ka ị si nọnyere anyị. Ọ bụkwa na ịbụ onye nnọkwa ka anyị bido ihe a wekweruo n'oge a, daalụkwa ka ị si nọnyere anyị. Ndị ọzọkwa tupu anyị aga obere ezumike, ịma na-ekwu m ihe gbasara inyere obodo aka. Agwa m unu na ọ bụ na maka na ịchọ inyere obodo gị aka ị ga-zuo ori, ọ bụkwa ihe m kwuo etu ọbụla ị ga-enwe ike obere ọ bụ nke ọbụla ị ga-enwe ike mee ka inyere obodo gị aka ime ya. A sị m ọ bụ na ị ga-enwe ike, ọ bụ na onye agbata obi gị okesi na ha enwe nri ha ga-eri
unu gị nwa isi nri dị ọ ga-eru mmadụ niile iwerekwe iticha nri a iwere obere nyekwa onye agbata obi gị maka ịma na mmadụ agụ na-agụ mmadụ onye onwe ike gaa zuo ori ọ bụ ihe m gwakwa gị nyere ọ bụkwa na ịrụ ụzọ ịkwakwa ụzọ ọ bụ na ịnwe okwu ego ga-eji kwa ụzọ obodo gị ụzọ obodo gị adịghị ọkwa mma ịkwakwa ya ọ dị mma ọzọ dịkwa ka ibi ya bụ ịma na ọ bụ na ụlọ ọgwụ ha na-akpọ ya ọ dịse health center ụlọ ọgwụ nta obere ụlọ ọgwụ ọ ga-abụ na dịka nwaanyị dị ime ọ chọọ ịmụ nwa ka onye ọbụla narị ahụ even immunization ha na-enyekwa ụmụaka o wee all these health centers ebe a ụlọ ọgwụ ndị a ka ha si eme ya maka na ọ bụ na oke ka m nye gị ohere na dịka nwe ndu nwaanyị dị ime ọ dị ime ọ chọọ ịmụ nwa ị ga-asịzi nwaanyị ime na-eme ka ọ gaba ebe ịta aka ka tupu ọmụ nwa ọ nweta tupu na-erukwe ebe ahụ na-agadi sef nwaanyị amụọ nwa n'ụzọ so ọ dịghị mma ọ bụ na ị ga-enwekwa ike ime ihe a maka nwaanyị dị ime ga-enwe ike jee health center ha na-akpọ ya health center onye onwekwa ike mụọ nwa n'udo ma ọ bụkwa ụmụaka na ịma na ọ bụ na immunization dị mma ọgwụ ha na-enye ụmụntakịrị ọ dị mma nke ukwuu maka na ọ na-ebupụzi polio ọrịa ụmụntakịrị a ọ na-adị mma mana ọ bụ na ha nwee ihe a na-akpọ ụlọ ọgwụ a na obodo gị ọ bụ na ị ga-enwe ike eme ya imepe ụlọ ọgwụ ọ bụ na ndị dị ime ụmụntakịrị for immunization na ihe ndị ọzọkwa ha ga-enwe ike mekwa ịma nche so ọ bụ na ihe m na-ajụ gị ọ bụ na ndị gọọmenti anọ anyị ma nwe ike edozi obodo anyị o nyere obodo anyị aka ụlọ ọgwụ dị mkpa ọ dị mkpa n'obodo maka onye na-arịa ọrịa ọ bụ na ọ na-arịa ozugbo ikuru ya ị gaa ụlọ ọgwụ ịma nga ebe ịta aka oke chukwu ama nkwụkwọ tupu iru ebe ị na-aga onye ehe ọ dịghị mma ka anyị nweke ọ bụ na ị ga-enweke nye obodo anyị health center ụlọ ọgwụ anyị mepe ya ọ bụkwa na ọzọ dịkwa dị ka ibi ya bụ ọ bụ na ị ga-enwekwa ike asa onye obodo ịbụ ịma na ị ga-enwekwa ike ịma na ụmụ ndị ọgaranya nọ n'obodo a na-enye ụmụaka ụmụ ndị ọ ga-abụ na ezinụlọ ọ ga-abụ na enweghị ego ụmụaka ịmada nke ịgada ụlọ nke ntakịrị ụlọ akwụkwọ ntakịrị sef enwedị ego igesi ego ga-aga skuul ọ bụ na gị bụ onye ọgaranya na ibukwa na ijikwa obere ego inyere ndị aka ha na-akpọ scholarship or sponsor ịbụ onye ga-enye ha aka isi nne na nna hapụ mụnwa ga-ewere ya m ga-azụnwu ya ịma na ka ị na-eme ihe a inyere ego obodo gị aka maka na iwepụgo illiteracy nwatakịrị ga-enwekwu ego akwụkwọ ya bụ inye ndị mmadụ ụmụ akwụkwọ ga-enwezi ohere ha ga na-eme ka ha na-agụsi akwụkwọ ike maka na ha ma na ha gụsi akwụkwọ ike na onye ga-enyere ha aka onye ga-enyere nne na nna di ha aka iziga ha skuul nke ha dịkwa mkpa ọzọkwa bụ ọ bụ na gị nwa bụkwa onye eji ego ụfọdụ ndị skuul ụfọdụ ụmụntakịrị amanwe ike gụọ akwụkwọ dịka reader or textbook ha na-eyuzukwe na skuul maka na ego ha nwee ego ọ bụ na ị ga-enwe ike iweta ha idonate ya igwe ndị skuul eke ụmụntakịrị ka ha nwee ike na-agụ ihe nke nwa ga-adịkwa ma ime ihe a inyere gokwa obodo gị aka maka na nne na nna ma nchọ ego ha ga-eji go akwụkwọ ụmụaka ha ga-agụ ma ama nchọkwa ego ụmụaka ha ga-eji gaa skuul ịma ka ime nke a inyere gị ha aka ọ ga-emezi ka ụmụntakịrị ka ụmụ akwụkwọ na-agụsi akwụkwọ ike maka na ị ga-asị na onye ga-enwe ike nyere aka bụ onye ga-enwe ike nweta ihe a na onye ga-enwe ike pụta first or second or third adị ụmụaka ihe ga-eme ha ga na-amụzi akwụkwọ maka ha ma na amụ ike eme ya like that na gị nwa ga-eziga onye anwa skuul ọzọkwa ihe dị iche iche ụmụ ndị ọ bụ na ịma na ụmụ ndị ọ bụ na obodo ha na-aga ebe ịta aka stream a na-aga iyi na-ekwu mmiri na-agba mmiri and iyi ịma na mmiri iyi ọ na-adị ọcha ọ dị ọcha mmiri iyi ọ dị ọcha maka ọtụtụ ndị oge
ndị mmadụ na-asụ akwa n'ime iyi. Ndị mmadụ na-asụ akwa, ha na-asụ akwa n'iyi, a na-awụ arụ n'iyi, a na-eme ihe dị iche iche n'ime iyi. Ọ dịghị mma, mana bụ na ị ga-enwe ike, ọ ga-adịzi mma mmadụ were mmiri ha ji saa arụ n'ala, nwụzie mmiri mmadụ ji asa arụ ị na-aṅụzi ya, ka ọ mmiri mmadụ ji sụọ akwa ị na-aṅụ ya. Ọ dịghị mma, maka na ihe ndị a na-ebutezi ọrịa dị iche iche. Mana ọ bụ na gị nwa nwee ike, ihe ga-enwe ike mere obodo gị, itie borehole. Ịma na inweta free borehole, ndị mmadụ aga amaghị n'idizi ijezi iyi gaa kute mmiri, gaa chute mmiri, a ga na-agbazi nke borehole. Ime ha inyere obodo gị aka, maka na inye ha mmiri iyi, mmiri ọṅụṅụ. Ịma na mmiri borehole mmadụ ga-enwe ike nwụ ya, inwekwu ka isi ya enwụọ. Ọ dị mma, ọ kakwa mma kara nke iyi mmiri mmadụ ji asa arụ, irie ya na ị na-aṅụ ya. Ọ dị mma. Ime ihe ndị a nyere gakwa obodo gị aka. Ihe dị iche iche ị ga-enwe ike mee ka na obere oge ị ga-enwe ike, ọ bụgodu ihe oke ka m si, ọ bụ na inwe okwu ego ga-eme borehole, inwe ego ga-ịkwa ụzọ, inwe ego nke ga-eme sponsorship or scholarship, inwe ego nke anwa, inwe okwu ego ị ga-eji mee ha na-akpọ health center. Ọ bụ na inwe ego oke nke nta ị ga-enwekwa ike mee imekwe. Ọ bụ na ịkụ ji ma ede ma ihe ọzọ, inwekwa iwere ya onye iwepụta. Ọ bụ na ire ọtụtụ n'ime nke ọzọ, ị ga-enwe ike fọdụ were. Ọ bụ na ị chọọ ike ndị mmadụ, ma inye onye nebo gị, inye ofu ji, inye nke ofu ji, inye nke ofu ede, inye nke akpụ ma ihe ọbụla, ị ga-enwe ike ime ihe otu a, inyere gị obodo gị aka. Maka ọ bụrụ oge ọbụla ka anyị ga-na-eche ndị gọọmenti ka ha nyere anyị aka. Ihe dị iche iche ị ga-enwe ike mee. Ọ bụ na ịma ihe gbasara ọgwụ ọfụma, onye agbata obi gị ahụ adịrọ ya, ọ na-ebe akwa maka aka m ịgakwa ụlọ ọgwụ, mana ụlọ ọgwụ nke m gakwa agasị m weta nke a, enwe ome ego m ga-eji gụọ ọgwụ, ego obere ego nwe ego m ga-eji nri ewerekwe m ya ka m gaa ụlọ ọgwụ. Mba, ọ bụrụ na ịma onye ọgwụ, ekwukwu ka onye agbata obi gị nwụọ, ma nwụ ya nwụọ, nyere ya aka, nye ya ọgwụ. Ọ bụ na o mechaa ahụ gbakee ya ọfụma, ọ ga-aga ọrụ n'ụlọ ọrụ, o were ego onye ego. Ọ dị mma, onye dị ndụ ka onye nwụrụ anwụ. Biko, ihe ọbụla ị ga-enwe ike mere obodo gị, nyere obodo gị aka, ka obodo na-aga n'iru. Ihe jọnjọ n'obodo, ịma na ihe a jọnjọ, ihe a iwu onye emekwana ihe a n'obodo, iwu obodo gị, biko tie ntị, mụọ ya ọfụma, emekwana ya. Ihe obodo gị na-asọ nsọ ala, nsọ obodo gị, biko emekwana ya. Ọ bụ na ịma na obodo gị na-asị na ihe a na-eme nka, emekwana ya biko. Ọ bụ na agụụ na-agụkwa gị, ejekwana ugbo ma ebe mmadụ ka ị gaa zuo ori, gwa onye agbata obi gị na agụụ na-agụ ya, igwe ya, ọ ga-enyere gị aka. Ọ ka mma kara na ị gaa zuo ori, ha nwụdo gị, egbuo gị, achụpụ gị n'obodo. Ọma dị mma. Biko, ọganiru obodo ka anyị na-achọ, ọganiru na udo ka anyị na-achọ n'obodo. Biko, mee ka obodo gị dị mma, mee ka obodo gị gaa n'iru. Emekwana ihe ala na-asọsọ, emekwana ihe ga-eme obodo gị ndị mmadụ nụ ihe a na-eme ịma obi na-afụwa ka ụdịrị obodo nke asefe ya, ajụ ihe niile na-eme n'obodo nke ndị n'obodo nke mba. Ọma dị mma na ntị. Ọ bụ na mmadụ chọrọ inyere gị aka, ọnwụ ihe anwa ọma dị mma na ntị. Biko, tupu anyị akwasị nke taa, ka anyị gakwa obere ezumike ọzọ. Mgbe anyị batazi, anyị bido. Daalụ. Igbo ndị ọma,
ọmazi m ihe m ga-eme maka ka m si nọnyere unu ọ na-asọzi m obi na-eme ribọribọribọribọ ọ na-emezi ụbọchị taa dịgbuo onwe ya na mma magbuo onwe ya na mma ụbọchị taa dị mma ụbọchị taa Chineke nna ga-agọzi anyị ya ụfọdụ na-agọrọ unu daalụ ndị ọma na-ege ntị ka isi nọnyere anyị ka anyị bido wee rue ịmana asị na ihe enwe mbido nwekwe ọgwụgwụ mana asị m ka nji ohere ka nsị gị daalụ ka etu isi nọnyere anyị onye na-ege ntị daalụ ọ bụkwa na ugbu a ka ị nọnyere anyị asịkwa m gị nnọọ ewekwe n'iwe maka m ga-agwa gị ihe anyị na-eme kemgbe anyị bido ebe a ihe anyị na-ekwu bụ ihe a ga-eji nyere onwe anyị aka ihe a ga-emere obodo anyị ka obodo anyị na-aga n'iru ka udo na anwụrị na ọganiru ka ọ dịrị n'obodo anyị ihe m kwa gị asị m ihe izizi bụ ọ bụrụ na anyị ga-enwe nwoke nye obodo gị bọhol ka ha ghara na-aga n'iyi na-aga na-echu mmiri ọ dị mma ịma na mmiri iyi ndị mmadụ na-ejikwa ya asụ akwa ụfọdụ na-ejikwa ya asa arụ ọ dịzi mma mmiri mmadụ ji wuo mmiri mmadụ ji saa arụ ọsụ akwa ejizi ya ịṅụzi mmiri anwa iwu ya ndị oyibo si typhoid and typhoid bụkwa ọrịa ọ bụ na at times ihe na-ebute ya bụ mmiri mmadụ nwụ ihe ndị ahụhụ ndị ihe nta na-adị ime mmiri anwa maka mmiri anwa adịghị ọcha ihe ndị a ga-enwe ike basi n'ime ya ịṅụzie ya ahụ egbugbo gị bụ ọrịa typhoid ọ dị ọkwa mma ihe ọzọkwa ọ bụkwa na ị ga-enwekwa ike mee obodo gị free education nke a na-akpọ scholarship ka ị wee mee ka ndị ụmụ akwụkwọ ndị na-agụsi akwụkwọ ike ka ha nwee ike na-aga akwụkwọ maka ụmụ akwụkwọ ọbụla nwatakịrị ma akwụkwọ mana ego adịrọzi ka nne na nna jizi gazie nye ya ka o ji gaa skuul nwatakịrị adọnazi ụlọ ọhụ ndị bịa ka ọ na-aga skuul obi ama ndị ya mmanụ na aga ịma na nwata ọma akwụkwọ ọma ihe a na-eme ọdọnazi ụlọ maka na ego mana ịbụ na inyere ya aka ọ gaa akwụkwọ ihe ime ya obodo gị ga na-aga n'iru maka ọ bụ na nwata akwụkwọ inyere aka gaa akwụkwọ ya nwa ga-achọkwa ka o nyere onye ọzọ aka onye ọzọ nyerekwa ka enyerekwa onye ọzọ ọ na-aga otu a ọ na-adị mma obodo na-aga werere dị mma ihe ọzọkwa m chọkwa ịgwago ihe anyị na-ekwukwe si kemgbe anyị bido ọ bụ na ụzọ obodo ga-adị mma ọ bụ na ị nwekwa ego ị ga-eji kwa ụzọ obodo gị maka ọ bụ na ụmụ onye chọọ inyere obodo gị aka ọ gaa ebe a ga-abịa ụgbọala ekesi ego ji ụgbọala si na ihe ọ ga-akwụ bụ ọkpụrụkpụ ego and ya nwa mana ebe a nweta aka nke otu onye ụgbọala ga-eji na-aga ọkpụrụkpụ ego mana maka na ụzọ adịrọ mma ọsizi na ị ga-akwụ nke ọ dị mma biko ọ bụrụ na ị ga-enwe ike nyere obodo gị aka ịkwa ụzọ ka ọ dịrị anyị na mma ọ bụkwa na nke ọ bụla ị ga-enwe ike mee onye agbata obi gị agụ na-agụ ya ori ọgwụ mana onye agụ na-agụ na-ezu ori maka agụụtaka nwa mmadụ gụgụ kịtagasị na agụ na-agụ gị ị na-eche kwada m gaa ebe a enwe ike icheza ka m gaa ugbo onye a nwekwa oji onwe ihe ndị mmadụ ga-enwe ike iri ịga izuru ji isie na rie mana ọ bụ na onye agbata obi gị agụ na-agụ ya inye ya nri orie ọma mbutezi izu ori onye ama nwezi ka ezu ori ndị ọbụla ori dị obodo ọ na-ebute ọgbaghara maka ndị mmadụ onye ọbụla ma ndizi sef ha ga na-eke onye nke ga na-etezi anya na ime ọhịa bụ na onye ọma dị mma n'obodo biko ọ bụ na ị ga-enwe ike nyere onwe gị aka nyere adaka nye anyị ka o rie ihe ọzọkwa m na-agwa gị bụ health center ịma na health center bụ ndị mmadụ ndị ụmụ nwaanyị dị ime na nọkwime ha sita na-amụ nwa ị ga-asịzi nwaanyị dị ime na-emezi nwaanyị isi ya unu bazie moto na gawa ebe ịta aka maka na ọ chọrọ ịmụ nwa ịma na nwaanyị ahụ nwekwike ka ọ mụọ n'ime moto ọ mụọ n'ụzọ tupu na eru ebe unu na-aga mana unu meta ihe a na-akpọ health center onye a ga-enwe ike mụ nwa enyekwa ụmụaka ihe a na-akpọ ọgwụ ha na-enye ha maka polio ma ihe ndị ọzọ immunization ka obodo ga na-agazi ihu obodo ga na-aga n'iru ene ga na-adị were nwe ihe nsogbu ga-adị
ndị Igbo be anyị bụ ndị ọma, Igbo ndị njem ọnụ. Aka bụkwa nwaada unu mara ama, ada dị ọra mma, ada bekee, ada oyoyo ka m bụ, ada obodo oyibo, ada eji eje mba ka m gbuo obere brek ozugbo ka m narịta onwe m laida. Mana ịmakwa na abụkwa m nwa na-eme eme, nwa ọkụ, ịma na-akpọzi m bebi ọkụ. Aha m bụ Ifeoma Esther. Anyị nọ na Isi Mbido TV, ebe ka anyị ga-akwụsị n'ụbọchị taa. Mana ihe m na-arịọkwa gị tupu anyị aga, sokwa anyị na YouTube @Isi Mbido TV, Facebook @Isi Mbido TV, Twitter @Isi Mbido TV, Instagram @Isi Mbido TV. Ebe a ka ihe niile na-eme. Ka chi gọzie unu. Ndewo.